anyị abịarutele ewo anyị abịarutele anyị abịamanani ewe anyị abịamanani ekwurekwu ụwa na-akpọ ewo nwa mba nọ anyị abịaruole bịa were moto bịa kworo na anyị anyị ọ ga-eji ụgbọala lawa anyị abịamana ewe anyị abịawana anyị abịamananụ ewe anyị abịamananụ ichelekwo ka kwado ewo nwa mba nọ anyị abịamana bịa were moto bịa kworo na anyị anyị ọ ga-eji ụgbọala lama anyị abịarutele ha ndị ahụ ndị ọ ga-adịrị mma ya anyị abịarutele ụmụ mba na-abịarutele ichelekwo ka kwado ewo nwa mba nọ anyị abịamananụ bịa were ụgbọala bịa kworo na anyị ọ ga-eji ụgbọala lama anyị abịamana ewe anyị abịamananụ anyị abịamananụ daneji anyị abịamananụ ekwurekwu ụwa na-akpọ ewo nwa mba nọ anyị abịamana bịa were moto bịa kworo na anyị ọ ga-eji ụgbọala lama anyị abịamananụ dede nwe ihe mkpa ekwugokwu ya anyị abịamana ichelekwo ka anyị ekpoliele ekwurekwu ụwa nọ na enwere ihe mkpa ekwugo ndanneji nwa mba nọ na enwere ihe mkpa ekwugo anyị abịamananụ bịa were moto bịa buru na anyị ọ ga-eji ụgbọala lama eweghị ọhịa nwere bụ nwe-mfụ ndị mba na-abịala anyị abịawolele ọhịa nwere bụ nwe-mfụ abịaruolenu nwa mba nọ na nwere bụ nwe-mfụ anyị abịamana ma ndị ji dọla ma ndị nwere amamihe ọnọdụ mba nọ anyị abịamana anyị abịawala ọhịa nwere bụ nwe-mfụ anyị erutele ewe anyị ebutelenu ndị dị iche iche nọ ya ndanneji ma ndị ji dọla ma ndị ji kash agaga anyị nwekwere ma ndị ji dọla ma ndị ji kash ma ndị nwere ego ma ndị ji na amamihe mba nọ nwere ya anyị abịala ndị ji eje mba ụmụ mba nọ ndị anyị ji amaga anyị erutelenu bịa were moto bịa kworo na anyị ọ ga-eji ụgbọala lama bịa were moto bịa kworo na anyị danneji nwanne m bịa were moto bịa kworo na anyị ọ ga-eji ụgbọala bịa were ụgbọala bịa kwota anyị danneji nwanne m kama bịa were moto bịa kworo na anyị ọ ga-eji ụgbọala bịa were moto bịa kworo na anyị were moto bịa kworo na anyị